Ndewo na ụmụnne, ekene m unu, daalụnụ. Ana m emegheli vidio a, m emekwa atachi nke ochie mme ụnyaa nne ya, mana na ihe na-agafe n'iru akwụkwọ kịta ị ga-asịfa fanyezie gị link ya, sizie fafanye gị, ị ga-edelifa email target ya email a kịta ifuru ya na-enye ka ọ dị naanị ya na-enye ka ọ si to apply please send your CV to so email your CV ifuru ya application form dị attach n'ihe nsendị ụnyaa Facebook bịa wepụ ya wee delu m akwụkwọ si na nka ifuru application form ahụ ọ bụrụ na ọ rapụrụ ya unu klik enye unu download onye bido mebe application mana kịtaz targetzie sọsọ email ịtargetzie sọsọ email iyozi anya si anya biko nya sendiele gị fọm ahụ ịchọ participate ihe ndị a niile bụ fọm ahụ unu kwesịrị iwere ụnyaa mana maazị m ka m si ga-etinye so nekwe telefon nọmba fa target ye email a na-ekwuye ka ọ na-agafe ọzọ na-enye si anya sendiele gị dị fọm ndị ewonu ka emesịa ndị ewonu ndị be anyị daalụnụ ka eke unu mee ọnwụ ihe nchọ igosi unu ọ bụ ọlụ internship a ya akwụ ụgwọ ka ị wee gain experience. Kedu ndị nọ na London iji visitor visa bịa ịbịa ịgụ akwụkwọ ọ bụ maka unu ịma nwanne gị nọ na London na-achọ ọrụ maọbụ na o ji visitor visa bịa maọbụ na ọ na-agụ akwụkwọ gbaa ọnya ihe a bụ maka ya nya bụ ka m gosi unu bịanụ ka anyị gaa na ụmụnne daalụ na anyị abatago unu n'anya unu fụ ọ na-akọwa na we are thrilled to announce a partnership with Big Picture. Fa na partner with Big Picture a na-eme 4 weeks in person pay internship ifuru ya 4 weeks ọ ga-enyelu gị aka inwe experience so a na-agbadakwa na ihe unu ga-aga mee data coding, reporting, graphic design, gaming, business, marketing so ọ na-agakwa ọsịzi ọ bụrụ na ị dị interested ifuru ya ọ bụ maka ma ndị ji visitor visa bịa ma ndị ụmụ akwụkwọ ọ bụ maka fa if you are current or former academic student don't miss out on this chance ifuru ya na ebe fa na-ekwu don't miss out on this chance so ịchọzia n'ezie ọ si application form na application form ka ọ dị na green iklik yenye kịta ọ sị gị download ime download imezie download ahụ ime open o meghee ifuru ya o meghego o meghee ifuru ebe fa na-edie the big picture work experience placement 2024 ọ na-agbadazi ọ na-akọwalụ gị emezi igụọ ụmụ ya ịgụzie ụmụ ya ka ego na ga-akwụche ka nchọ ọnya ị na-agbada yes ifuru ebe kwa 4 weeks n'ebe ị agụ ọfụma placement duration 4 weeks date November 11 ka ọ ga-ebido end December 6 working hour maximum of 22.5 hour per week ego na aga-akwụ ebe na-enye ebe 13.5 ọ bụ 13 pounds 15p per hour so ọsịzịa gị na-enekwa anya ọ sị ọ bụrụ na ị chọrọ ya sendie CV ebe ọ bụrụ na ị chọrọ ya na-edia email ifugie na-enye unufuru email ahụ ifuru ya na-enye anya ọfụma so isendie the CV ga ebe ahụ so nekwa ebe ọzọ na application dị ebe ifuru application tell us bit about you and your background ọsịkwa where are you interested in this internship ọ na-aga would this experience benefit you ị na-aga ihe ede ihe dị mma n'isi yes ikwuche reason ihe anụnwa ka ọnọdụ ka statement of purpose nya ideche enye if you were ọsịkwa ebe
jee ka nsekụlụ onye na ihe ọ na-edebe. So ihe ede n'ihe dị mma ka o wee gị ka e wee gị. If you were to come to life as a brand, hey, as a brand, what brand will you be? Will you be and why? Ifugi nwe ihe fanaju. So emize afanya. Wele na-enye ụmụ nwanne unu ndị nọ na UK kesee na ụmụ akwụkwọ ya na ma ndị ji visitor visa bịa. So filuzie na ya mma enye unu link ya. Ọ bụrụ na unu chọọ link ya mma enye unu link ya. So enyechegokwa m unu ihe mma enye unu. Ndeewo unu, daalụ unu, gosi na anyị akara ịfụnanya ma kesakwa anya ka nwanne gị wee lite uru. Daalụ, ka emesịa. Ndeewo unu, afụgo ka anyị si wee mee enye wee gosi unu link ya, gosi unu email ya. Enyegokwa m unu ihe nchọ inye unu. Ngwa gosi na anyị akara ịfụnanya ma kesakwa anya. Mma na-ewetakwala unu ya mgbe niile n'ụdị dị iche iche. Unu na-abịa na-anọnyere anyị mgbe niile. Udo.